Mkparị gị adịla too much. Anyị nwere saịkị na ahụ pampas. Anyị nwere saịkị ụmụazị na-amị ara. Ọ dịla gị too much n'obodo a. Ha hapụrụ m akọwa nwoke anya. Ọ dịla gị too much n'obodo a. Ịnwa nwa kwuo onye ọzọ na ihe ihe ga-eme gị na anyị nwere saịkị nọ n'ime afọ. Ọ ụmụazị. Ewezuga otu ihe na ihe karịa ime gị nga na ọ mkpa agụ ọkpọ nga akpọ gị na gị nwe gị na Jerusalem ka ya la hapụ ya traịkwa anya ọzọ ọ bikọs ụbụ ga na ọ gara mma ịṅụ aṅụ ma ọ ga-emewere ya luwa agụ isi ka anyị lawa anyị ga-aṅụ bụbụ nkwa afọ abịa gị nchakị. Ebe ụnụ ha nga ma iwe ọnụ ha ka elu ọchị. Eche m ụnụ wuo ụmụ ruru ụmụazị amadị m.